College of Technology ebe ọ lụsiri wee dee oke akwụkwọ wee deta GCE A-level o mesịrị ruo London na Yaba College of Technology ka ọ dị wee deta diploma na Bauchi na quantity survey o mesie banye University Robert Gordon University ebe ọ lụziri wee mee BSc in Building Economics na Quantity Surveying. Ọlụọma ọ lụrụ n'ime mgbakwu eziokwu na ọkarịrị akarị na Kankwọ Nnabuchi. Maka ihe ọma ọ na-eme Institute of Journalism, Management and Continuing Education nke dị na California Christian University na United States of America. O nyere doctorate degree ma bụ ụzọ nye ya diploma in Public Administration, Management Excellence and the Trinity College and the University Delaware, United States of America, a doctorate degree. Kankwọ Nnabuchi, what in Igbo dị n'oyibo, what in Igbo dị n'oyibo, Kankwọ Nnabuchi. Oke mmiri na-abụ ogwe nke ebe n'ebe ga Kankwọ Nnabuchi. Oke mgbọrọgwụ na ụmụ eje Kankwọ Nnabuchi. Ọgbụgbọ ego bụ ọgwụ ndị mgbakwu abụọ Kankwọ Nnabuchi. Obi nyelu ugo na iru nnebo Kankwọ Nnabuchi. Ọlụọma ọ lụrụ na mgbakwa kalịka mgbakwa bụ ọgwụ na-enwe anwụli ya maka Kankwọ Nnabuchi. Maka na ụmụ nwaanyị niile ndị natụrụ ime na mgbakwu ọ na-akwụ ụgwọ ọnwa kwa ọnwa Kankwọ Nnabuchi. Kolotosi oke bata mgbakwu kwụsị maka Kankwọ Nnabuchi. President bịa Anambra oge lụrụli mgbakwu maka Kankwọ Nnabuchi. Ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma, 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 nwanne m Kankwọ Nnabuchi onye si jide ka o ji nọ na mmiri dị mma ọyịmọ. Maka na ike onye ji amaka ji amala onye ọ bụ former chairman Social Democratic Party n'Awka North niile na 1991, state chairman People Democratic Movement na 1992, vice chairman UNCP na 1997, vice chairman Central People Democratic Party na 1998 to 1999. Abịazịa n'ime ọzụọ chairman Odera Campaign
emena na akpọbonye bụ kọbịa onwere ibe ọ na-eme oyimo nwa na bụchi ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma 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 House of Representatives, Honorable Commissioner for Works and Housing and Transport in 1999. Honorable Commissioner for Housing and Environment in 1999. Well, we're talking by Mongwa Bushi. Gemele na bushi obi yelu go diru ne beja emo onya siri jude ko jino na mama oimo kwa na bushi omo wa na buga no nanu wa onya se me ko bodo se melonya mu iluta ma ikeje ibe de ma Oshi milina zolora na mbakwa Arabu gomo mbakwu ka ijewa masi Ka ije kana igwe shileze na nwatakịrị Kenneth Okonkwo His Royal Highness local government in Anambra. Namuka na Jokongo, naro 1962. Iba Moraka na Jokongo, Makanani ya Igweji, Kashina Mansi, Emmanuel Obora Mokongo, Igweji Lazimo. Silong we boye nike Ibata mboze kwa na avyo Makomu buli Manuel Okonkwo Iba masi ni nene kuo Age mutazi kwenye diki Manuel Oze Manyame Manuel Okonkwo jeloka Nuta Josephine Oyibo Okonkwo Anthony's Primary School, Amansi, in 1971. Oweluna in 1976. Ivo de Napemu, Wekalia Madaru, Owebanyi Bebike, Grammar School, Unoka, in 1976. Wema Silipasi, Webanye, I am a tea in the 1981. Wakusiri nyambo akwụkwọ. Wee bido business wee mebezie. Igwe Shileze Okonkwo, Oyimo Obiora, Oyimo Igadi, Kenneth Okonkwo. Na nwatakịrị wee bụrụ eze Kenneth Okonkwo.
no kalila kali amansi wesi onye ọzọ ga-echili anya eze ga-abụ Emmanuel ọ bụzi Emmanuel no ga-abụlele mmụ ya ịma Emeke igwe ke na-adọkọ ngwa kele ịnụ nwanyị mụta nwanyị na-abụ ya bụ ụzọ were ụtọ Stella Amaka Okonkwo Stella si nwanyị ọma na ọ dịga dị ya ọlụ dị mma nwere ụgwọ ọlụ dị mma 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 okele na nwanyị nke ịbụa wee nụta Angela Osodi Okonkwo ocheeze nwanyị ọma ocheeze nwanyị ọma ana nwunye Igwe Chileze Okonkwo ikiri Stainless ikiri ocheeze Stella na Angela amaraba garara ndị be Kenneth nwe Okonkwo ma bara bọmụrụ ya ụmụ ili na oruo maka na onye Chukwu gọzila agọzi na eze ka ọ bụ emenụba na ọ ga-abụrịla ibe ọ ga-abụ oyimo Okonkwo Obiora m Okonkwo kọmpini bụrụ kọmpini eji malụ Kenneth Okonkwo KJE Nigeria Limited Sugarland Estate Nigeria Limited Noaco Engineering Services Limited Shell Garlic Oil Limited Ochombo Boniye Igwe Kenneth Okonkwo maka na o solu ụlọ nne ya enyi na mgbe enyi ya mgbada ga-apụta mgbada ewo Chairman Okanot Local Government Traditional Rulers Council Member Anambra State Council of Chiefs Obiora President Anambra State Indigenous Contractors Estate Developers Association maka ọlụmọ na ọlụlọ obodo ga-enyi wee nye ya Best Traditional Ruler of the Year 2000 ndị nyere anya bụ Anambra Youth Association Federated Rotary Club nyere ya award Community Services Award na 1999 ya bụ patron Nigeria Union of Journalists na 1998 patron Radio Television Workers